imasi na owu soso na football. Ima na we mbe kwutere ihe asị na Sir Alex Ferguson mgbe ọ onye ntụziaka nke Manchester United na gịnị nọ na like ịkpọta African players mgbe anyị nwere ihe ya dịka achọrọ ịdọ Mikel Odo ha na ndị Chelsea achọrọ ịdọ Mikel Odo ọ dịla ọwụ ndị na-asụbiga ha ọ dịla too much ọ dịla ukwuu. Imasi o teela ka ụdị ha na-eme na obodo the racism all sorts na football but kama can just leba anya na football nke football imasi always some players always some team ha na-eche ma ha tinye ndị ojii na that's n'ime their team o wee kipụtara ha nsogbu na ihe ndị ọzọ kama ha ga-achọrọ ka ndị dịka ha ndị west skin ha ka ha nọ na that team. Mana onye a na-akpọ Jose Mourinho onye a na-akpọ Jose Mourinho o nwere ịhụnanya ebe African players na maka gịnị because maka ihe a na-akpọ gịnị strength ike na talent a na-asị na ha na-edi ike ịma Jose Mourinho onye na-like ndị nwere ike nwere ume ịkụ bọọlụ ọchọ ịma ma akpa ma ime inwe ike ịdị a na-akpọ fit ịkụ bọọlụ ọ na-ewe ya na African players bụ ndị na-adịgịrị ha na-adịgarị fit for football mana ịbịa rụtụwe ya aka ebiekwu ihe maka skin maka nwere ha na-akpọ enwe ka na-akpọ gịnị monkey monkey kedu ụzọ ichere a ga-esi ama m na onwe ihe a ga-ewepụ ka e were welata ya gbasara akụmakụ bọọlụ. Enweghị ihe ha ga-eme enweghị ihe m ga-ekwusi ha ga-eme ọ ka ha just nabata ndị ojii n'ime team then ịmasị agamasị anyị nwa ndị ojii ikwela ya ha si ewe ike ewe strength ewe defense ka ha just maybe tinye ha na that defense ịmasị football wey defense wey strikers wey goalkeeper wey that tinye ha na either goalkeeper or if even achọghị ya na striking position kama ka ha just tinye ha na position fit ha ọwụ si ha ga-just wepụ ha mana ọwụ ihe m na-achịkwu ọwụ eziokwu na FIFA etinyela iwu dị iche iche gbasara akụmakụ bọọlụ ichere na FIFA bịa werekwa n'iwu tinye iwu si na ihe ọbụla gbadị ma ọwụ black ma ọwụ Africa ma ọwụ maka na ihe a na-akpọkwa racism awụ maka ọwụ naanị black onye America ga-ahụ onye Russia ya sị na onye ahụ onye Russia ọwụ naanị blacks. Gịnị ka ị chere ma FIFA tinye iwu si na onye ọbụla mere ihe dị otu a ihe ahụ ụgwọ ọga ihe ahụ erie ya mkpe n'isi mkpe a ga-eri ahụ maka ego maka na enwe ndị chọrọ ka a na-eri ha mkpe na-aga mba ọbụla ha ga na-akparị gị na-aga na-asị gị kpa ga na-akpọ gị enwe mgbe ọbụla mana ele otu ichere ka o tinye si onye a ikwu ha na gbasara ma ihe gbasara iwu ka ha just tinye ya si na ofu team at least can weigh at least so number of ndị ojii n'ime because also iwu nwa ama gị dị prominent ịmasị na team ewe 11 players so ewe ike tinye ya na iwu si na ofu team ka ha weigh at least ma abụọ ma atọ ma ise number ọwụ maka itinye ha wụ isiokwu maka itinyekwa ndị ga-akparị ha ga-akparịkwa ọwụ itinye iwu si na ihe gbasara ndị ojii aghọtala Igbo ka anyị gaa n'obere ezumike ga-aṅụrụtụ obere mmiri yọrọta ịbara maka na a na-asị nkwe ya mekwesịghị ike na a na-asị all work and no play onye ọ na-eme dull ya ọ dịrị ka gịnị dull baby anyị na-abịanụ onye agakwala ebe ọbụla nọsie n'ike gwin ka igwilo ma ọ bụrụ otu nwaada na-apụta ebe a anyị na-abịanụ unu agakwala ebe ọbụla